onye nke chịbụ Rivers steeti Nyesom Wike ekwuola na o nweghị ihe ga-emekata ka Tinubu ghara imeri Peter Obi nakwa Atiku n'ụlọ ikpe Tribunal. O kwuru sị na Chukwu bi n'igwe kwadoro ihe niile nke ha mere n'oge a na-eme ntụliaka nke onyeisiala Naịjirịa, na ọ bụ ya mere na Chukwu okike abịama agaghị agharịpụ ha n'oge ugbu a. Wike kwukwara sị na ndị ọkaikpe na-arụsi ọrụ ha ike n'ụlọ ikpe nke Tribunal, na ya nwere olileanya na ha agaghị ekpegide ha ma ọlị. Ogbu onye akpa ntị were na-ekwuzi sị Wike bụ onye nke na-agba egwu n'ọma ahịa nwere ihe nke na-akụrụ ya egwu n'ime ọhịa, maka na onye oshi nna ya bunyere egbe na-eji ọkpa agbawa ụzọ. Werezie na-agwa Wike bụ okwu nke onye ala kwuru sị na ya enweghị ihe ọbụla ọ ga-agwa onye nke ji mma ogbu adani na-agafe ya n'azụ, na ọ bụrụ na ya chọọ isi achọ ya nwezi okwu ya gwa ya, ọ bụrụ ma ilu ma bụrụkwa ma okwu. Ndị Naịjirịa karịrị mmadụ 100 ebinyego aka mkpesa nke a na-akpọ petishọn n'olu ndị iti ka e were gbaa mbọ nke ọma ịhụ na ndị Tribunal kpere ikpe eziokwu nke kwụ ọtọ na-enweghị aka azụ ọbụla so n'ime ya. Ogbu onye akpa ntị na-echetakwara ndị Tribunal na mba ụwa niile ka na-ekirikwa ha ma gbachie anya ka oke nọrọ mkpụrụ akwụ na-ekiri ha, ka a mara ihe nke ha ga-ekpete n'ikpe, na ha chọrọ ikpekwa Naịjirịa ka ha chọrọ ikposa Naịjirịa. Otu nwa ikorobịa gbara naanị afọ 32 a na-akpọ Halilu Kali abụrụgo onye ahọpụtara dịka onyeisi ndị National Agency for Science and Engineering Infrastructure NASENI n'aha ịchafụ, abụrụgo onye nke ga-anọchite anya Dr. Bashir Gwandu bụ onye nke onyeisiala anyị Tinubu chụrụ n'ọrụ n'oge na-eteghị aka. Anyị matara nke a n'aka onye mgbasa ozi nke a na-akpọ Aburi bụ onye nke na-ekwuchitere onyeisiala okwu, kwupụtara nke a n'ụlọ dị n'Abuja ụbọchị mbụ nke ọnwa Septemba anyị nọ n'ime ya. Aburi kwuru sị na Kali ga-anọ na ya ọkwa ruo afọ 5 na-abịa n'iru, na ọ gakwa amalite ịlụba ọrụ ya ozigbo ozigbo. Ogbu onye akpa ntị jizi ohere a wee na-ekene onyeisiala Tinubu na ịkpọta nwa ikorobịa ka ọ banye n'ihe a na-eme, maka na ndị sụrụ oyibo si youths are leaders of tomorrow, mana since anyị pụtara ụwa ka anyị na-anụ na ụmụ itorobịa na agbọghọbịa ga-ewere ike ọchịchị, mana otu abụ ezi. Ofu nke anyị fugoro, anyị na-ebunye ya okpe ekene, ha si otu a na-eme na ọ ga-adị mma. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.